mana ịgwakwa anyị eziokwu ya na suspect ịma na ọ bụrụ that na mmadụ tabara ụdị arụ afọ nwere ka ị ghara suspect ya dọ careful ihe niile ya na-use ya na sanitize do very careful with ụmụaka because ya na suspect something ya wee jewe jụba dọkịta wee sị ọ na di ya agwara ya na ya gwara ya anya gwa ka unu malụ ka unu si ama na ije ka ezi ihe o jirezi wee gwa ya n'ihe a bụrụ ihe ọ ga-abụ ibiri gị na mmadụ ibili n'ụlọ ma ya mana ke ụdị akụkọ bụ ihe a anyway na ị nwere right ịma na di gị nwere ọya mmịnwụ ya sị ọ sị na di ya nwere ọya mmịnwụ ọ sị m nne na ya kụjasịla akụja na akpata oyi si n'isi wugide elu n'ala ya asụ ike n'ala na-ene dọkịta sị ya ọkwa ifu gị ya wee kọbalụ dọkịta kọsịara ya dọkịta sị ya na ya nwa gwakwulie na bifo ya nwunye ya abịa triti data ọya na di ya abịago triti ọya twice ya na-asị anya kpọlụ gị bịa okwere kpọlụ gị bịa ọkwa ifugo ọ sị m nne dọkịta wee gwasị anya ya wee nata wee sị so na ibu ọya mmịnwụ chọrọ ịgwa m so na ibu ọya mmịnwụ wee jụba m mana m enwere ike forgive within 5 years m kwuru okwu kedu ụdị aja afọ ịbụ kedu ụdị mmadụ ịbụ ọ sị ya na asịsị kwụsie mee na o so wee contribute n'eziokwu na ya mana ya na-efegharị mana ọ kwụsịrị inye ibongi kedu ife ọ chọrọ ka ya mee nyefebezie n'anyhow wee bute ọya na ọ bụrụ na ọ na-enye ibongi na ọ bụrụ na ya dịrị ụmụ nwaanyị 30 ya kara iri 15 then 15 nke fọrọ afọ na o nwere ike ọ bụrụ from there ka ya si wee nweta onye bunyere ya destin na o so wee contribute hey ya wee sị ya so na ibu ọya mụ na gị na-abụ ka na-ama na-eji ofuru m mbakwa ya wee bido wee kwa ngwongwo ya niile dị na rum chọba rum ọzọ ozugbo chọba rum ọzọ sị a na ịgbala ajọ kedu ihe dị gị n'uche ka ibunye mie nwanyị na nka ji ofuke sizọs na ofuke rezọ wee na-agba gị mbọ ị nwere ike ịgwa m ọ sị m nne if not na bọsị ya ga-agba die mbọ na ya na-ewepụtara ya time just gbaa anya ya gbasị anya bọsị ya ga-agba nke ya agba nke na ọ bụrụ na ọ na-abụ ya gbasị anya ya agba nke ya ka ebugolo destin and then asị dọkịta Chike enye that day dọkịta Chike enye ya kpọrọ ụmụaka jee dọkịta Chike fasị na faka do free ya wee sị ya biko ọ ga-agwa ndị be ha na ọ bụrụ na ọ ga-agwa ndị be ha ka amalụ ka esi eme ihe a because na ya do scared na ya ma nnọnwụ with him na ya ma nnọnwụ na ọ bara ulu na ya na-pretend ifesọlọ ndị mmadụ ka ọ na ya ma nnọnwụ ọ sị m ma mmazi nke bụ cross line ya aka na-akwado ka a ga-esi wee gwa ndị be ha pụta n'ụtụtụ echie niile bọsa ha kwụsịrị ihe a jee ịta atụ na washroom welu brush ya ọ bụ na ọdụ wet and the only person tetegolo ụla bụ di bụ onye tetegolo ụla taa atụ kedu onye ọdụ unu ka onye yuzu brush afọ ọ na ọ bụrụ di ya wee kpọọ ya wee sị ya kedu onye yuzu brush a ọgba nkịtị ya ejezie emetụ brush nke aka ọ bụ na ọ dụrọ wet ya kwesị a ka ezi ihe iji welu brush m wee taa atụ ọ sị ya no mistake na ya dụ sorry bọsị anwụ bọsị afọ ka a kpọrọ ndị be ha sị ha na ya na-anata na di ebuo ya mmịnwụ na ya na-anata na di ebuo ya mmịnwụ kpọkwuo ndị be nke nwoke sị ha na ya na-ahapụ this marriage na di ebuo ya mmịnwụ ya nabago gbakọla ụmụ ya ozugbo pụọ n'ụlọ si emesizie ya bịa were ife ndị fọnụ ọ sị m ọkwa ebe ya nọ wee kote okwu ndị be ha wee baba na ọ bụrụ etu o si kwesị ịma na-ejie na ọ kara ịkụ mitin esete mmadụ maka na onye ya gwara na asị na ọ na-ekwu okwu too much mana onye ya nwetanwu na fon na ọkọgorie ndị mmadụ tibe mkpu ndị mmadụ malụ kedu ife ojere kọmitin kedu ife ojere mie n'usoro ife abife a ga-esete mmadụ wee kwuo enwe ike protect ede ya wee sị ha na adụ sorry after all na di ya gwara ya if not na ya ji aka ya wee malụ wee jebe na nke dọkịta wee kwali ya wee jebe ụlọọgwụ wee ghọtago na ọ gwara ya ka o jesila ụlọọgwụ ya kpọrọ unu gwa unu na o kwerekwa eji ụlọọgwụ ka o jesizila ụlọọgwụ amara m ma ọ gwara unu agwara m di m agwara m if not na nje na nke dọkịta wee jema na ọ gwara m na ihe mfụzi kịta kedu ife ọ na-ejiri brọsh m ata atụ kedu ife bụ na ime mistake ebe ịma na ibu ọya a na-akọ ụdị akụkọ afọ akọ what sort of mistake is that
ya sịfa na ya anụsigo jee weta divorce paper tinye si gbasa aka ajebela onwe ya akwụbịa child support. Ọ sị m nne na ife na-esezi okwu kịta like na ife ndị befe na-ekwuzi kịta na di ebutela ọya na o so wee contribute na ọ bụ na ọ na-enye di ibongi na ọka dosiri otu a faligorizie n'ife afụ di kwuru na nwunye so wee kọsịa na ọ na-abụ onye nwoke di ekobele ịkpa kpebelie ekpele jebelie ekpele mebe so many things na ọ bụrụ nyanwa bụ nwaanyị izizi di ebunyela ọya na ọ bụrụ nyanwa bụ nwaanyị izizi di ebunyela ọya na ọ bụrụ na ụmụ nwaanyị niile di ha bunyela ọya kwụsịsịrị ị na-ejife ibongi na ama nwezi di na nwunye na o metere kedu ife o ji ya emie na-atabakwa ya ụta o na-akwabakwa ya o na ya so n'ihe kpatalụnụ di eji wee bute ọya. O nwekwe nọọ ife ama mbụ ụmụ nwaanyị n'ụwa like ife ọbụla belu n'ụwa bụ nwaanyị merie. O nwere ife ama mbụ ụmụ nwaanyị eziokwu m nwoke nyụọ nsị n'ụlọ ọfọtụ nwaanyị, nwoke nyụọ amịrị n'ụlọ ọfọtụ nwaanyị, nwoke kobe ikpa fọtụ nwaanyị, nwoke bute ọya fọtụ nwaanyị. Ife ọbụla melu na marriage bụ fọtụ nwaanyị. O nwere nke na-abụ fọtụ nwoke. O nwere nne anya ihe mmadụ na-akọghịrị nne ịmọrọ onwe mmanya ịlaiki ọ bụrụ na ijiri ego ya ejigotie kpọọ m na fonu ka ngonye gị dị mmanya igolie ịnọla na golo anụ ịmara ife na-adụ gị mma do it and be happy. In fact I commend you. Ịbụ nya ọ bụrụ na ụmụ nwaanyị niile we learn from you nwoke ama na-ebutezi ọya ebunye nwaanyị so otu ọ bunye ga adụrụ enough until itinye ndụ gị biko nụ asị onye nụọ nwaanyị na ọnọlụ ndụ ya onye nụọ nwaanyị na ọnọlụ ndụ ya. I don't understand some men eziokwu m the lady sị m na kịta na fa agbasago onye anọ n'onwe ndị befe kurie na-eje ya chọọ dị ma fa kurie jebe o naanị ịmago nọ mmadụ ka ya bụ nye kwesịrị ị na-efili guilty kedu ife ya melu die na agwala ya agwa ka o bunyere ya nke izizi wee bunye nke ibo onye agwa ya na o bunye nke ibo na ya manyezikwa ibongi o wee bunye nke ibo onye agwasị na ya da enyezie ibongi azụmini aka na-enye ibongi kịta ya ka ebula ọya mmenwu unu amalụ na ndị be ha kala ido happy na o butela ọya mmenwu bunye nwaanyị nwunye ebute fana bụ ezu onye bili together do happy ma people ama n'ife menụ. This is the type of marriage ndị be anyị na ụmụ nwoke ụfọdụ chọrọ. Mana ihe na-ewutezi mbara nwoke ga-afụ nwunye ka o susulu mmadụ ọnụ ọma nlalụ n'abalị ọkwa ụdọ mana ọ ga na-eke ikpa na-ebute ọya na-ebunye gị n'afọ gị ifu na bụzi kịta iyi nkọreji ụmụ nwaanyị ka ha nọkwa olu di ha bute ọya ka ebunye ha fiakwa unu. Chukwu meelụ na ebere ịbụrụ nwoke bụrụ nwaanyị na-asọpọtụ ihe a Chukwu meelụ gị ebere mfat isorozi jee chọba onwe gị achọ bikos na ifugo ka m gara ikwu much ndị be anyị tinye ọnụ n'okwu a daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.